Ekene m unu ndị be anyị nke onye chiri ya zelo. Aka m bụkwa Maazị Obi Nwoye, onye eji Omenigbo wee mara. Abụ m onye isi otu Oziọma Igbo, otu na maka nkwalite asụsụ na omenala Igbo, ọkachasị asụsụ Igbo. Anyị abịakwa ọzọ n'oge ilu Igbo. Na nke taa, anyị ga-ewetakwara unu ọtụtụ ilu ndị gbakwasara ụkwụ n'ofu nkọwa maọbụ otu mpụtara. Nke izi a ga-atọpụtara unu bụ ahụ dị mkpa, ahụ ogologo ime. Ahụ dị mkpa, ahụ ogologo ime. Dimkpa taa akị, ahụ ichere ya. Dimkpa taa akị, ahụ ichere ya. Ahụ ọdụm, ahụ ihe ọdụdụ. Ahụ ọdụm, ahụ ihe ọdụdụ. Ahụ ebi, ahụ ogwu ya. Ahụ ebi, ahụ ogwu ya. Ilu ndị a niile atụtasara unu gbakwasara ụkwụ n'otu nkọwa nke pụtara na ahụ onye ahụkwa ihe ọ na-eme. Ahụ onye ahụkwa ihe ọ na-eme. Ya bụ na igwe ilu tata gbakọtara ụkwụ n'ofu nkọwa anyị nyere taa. Ụbọchị ọzọ anyị ga-atụpụtakwara unu ọzọ. Ngwa tinyere m aka n'akara ịhụnanya, tinyekwa okwu na ngalaba okwu, tụsakwa ozi a ma sonyekwe m. Please like, comment, share and follow ka o mesịa nụ.